15, 20 minutes. So no be who dey wait, no be.